Otu ndọrọndọrọ ọchịchị Labour Party agbapela achụmnta vootu maka ọkwa gọvanọ a ga-eme n'ime Anambra steeti wee nye onye ji aha otu ahụ azụ ọkwa bụ Chief George Muoghalu. Nke a were ọnọdụ na All Saints Cathedral Church na nkwadobe nhọpụta a ga-eme n'abalị 8 nke ọnwa Nọvemba maka ọkwa gọvanọ na steeti a. Emume a dọkpụtara ọtụtụ igwe mmadụ nke gụnyere ndị otu pati ahụ, ndị nwere mmasị n'otu ahụ nakwazi ndị ọzọ. Anọ n'oge ahụ wee nwekwazie mpụta ntụnanya nke onye bụbu gọvanọ Anambra steeti ma bụrụ onye ji aha otu Labour Party wee zọọkwa prezident na nhọpụta izugbe nke afọ 2023 Maazị Peter Obi. Faith Onyemauche bụ onye nta aka anyị, ọ nọkwazi n'oge ahụ. N'anya ndị mmadụ kọwara dịka amamihe ndọrọndọrọ ọchịchị magburu onwe ya, Maazị Obi kwadosiri George Muoghalu ike wee gwa ndị Anambra ka ha tụkwasị obi ma kwado mmadụ abụọ abụ Chief George Muoghalu na Oriakụ Ifeoma Okaru na-azọ gọvanọ na osote gọvanọ na Anambra steeti n'afọ otu Labour Party. Ọ kọwara Muoghalu dịka onye ndu nwere ikike na-atụ egwu Chineke na-eche maka ndị mmadụ. N'okwu ya n'oge mmemme a, Chief Muoghalu gosipụtara ekele ya nke ukwuu nye ndị isi otu Labour Party na Peter Obi maka nkwado na ntụkwasị obi ha ma kwee nkwa na ọ ga-achị n'ịtụ egwu Chineke. A ga-eji ebe gịnị kpọpụta gubernatorial candidate nchọgụrụ je verify onye ọ bụ nwee deputy gọvanọ nwaanyị maka na anyị chọrọ ike afọ gịnị for family. Mana nkwa m na-ekwu unu ndị Anambra steeti bụ na mụ na deputy m ga-arụ ọrụ, anyị ga-eji egwu Chineke wee rụọ ọrụ. Ọ tọzụkwa na akọrọ Nọvemba ebe ka e ga-ebinye aka. Site na Ọnịcha, Faith Onyemauche n'akụkọ ụwa ABS.